Okay. Governor Eziokwu is here. So I have to come back. I have to come back because I see he carry buya ala here. I say my people say when something big, then if something too big, you go market come back. Akwa Eziokwu. Akwa chora melo ku beke. Yes. All right. I want to differentiate Paul and Barnabas. Before I continue, I want to give you a parable. Not just a parable. This is a history that happened. There was a certain king. This king woke up one morning and decided to take part of the land of his village. When he was asked, he said that his mother told him that they own all this place while they were going to farm, and his great-grandmother said the same thing. But he never knew that it was a sign of history beckoned upon his elders and his brothers. Now, it came to pass. The elders went to that farm to go cultivate their farm by the end of that year and that season. The king got to that place and swore an oath that if the gods, they have ears, if the goddess, if the god of creature, if they have ears, that if he's telling lies, kiago ajambu. I say on one came when he married on one kaboka no kise kishi kasaya. Yet on the 7th month, after the king must have sworn an oath. History has it that he died. Oh now. The story said that immediately that same evening, when that king passed on, after he must have sworn, na lubiano ni humpu. Ya la no ganya se sha honwuru. That same evening he passed on. The story says that something bigger than this one covered the door of his house. Therefore, his family and his generation now withdraw. That was how the land was given back to the people. Those people who owned the lands originally, they took over their land. That you are a king today does not give you the opportunity to obtain by force from those people that don't have. I had to leave Lagos on emergency. And I came back here because at some point, even the Bible you read, before the throne of the Shunammite whom I stand, the Bible said, Elijah said to the prophets of Baal, those people who were telling lies, he said, make it between you and I a day and a time that we may know between your own God and my own, which one is stronger. What brought about that argument? Some persons were telling lies and one person was telling the truth. But there is one thing I know too well as I know my name. Because he was telling the truth, he was alone. All the prophets in Israel, all of them fled. They allowed only him to stay.
So I know that my friends will betray. Then according to that story, the story says that Elijah did not fail. Elijah continued. Elijah was not afraid of Ahab and Jezebel. He was telling them the truth, for those of you who read the Bible. The same history that happened in that village, I don't want to call name, where the king swore an oath over what he does not own, what does not belong to him. On that very day, when he passed on. The history of this land says that same evening, something like this blocked his door. That was how his children withdrew. You cannot fight nature. I don't worship demon, but I bow to nature and to God Almighty. And they have been answering me. What I have here is not a symbol of what native doctor gave to me. Who gave me this thing was the eldest man. The eldest man gave me this thing. Obashi. Ezeugo. You want the camera, Obashi? Ezeugo. The eldest man who must speak the truth. He gave me this. And he passed. Now the story says, let me continue telling you what I'm telling you about this one. Any day they defraud somebody, they will not say that they are under Menala. And I kept looking at them. This thing I've said about who gave me this thing, if it's a lie, the God of nature, the God who makes all plants to grow for the good, the bad, and the ugly. If I am lying, let grave open for me. May I enter inside the grave on emergency. But if I am saying the truth, may I stay alive and witness the end of these people. Now, somebody says that he wants to see what will happen. Even when I am saying the truth, this is the last video I will make on this, and I will wait. You say that Governor Ezeugo is lying because I am speaking for the commoner. So I got Maram Benabun Keboke. We will know. We will know. We will know. That Bible where they read, or that Bible in Ago, the Bible talks, I think, in John chapter 11, I think Matthew something, or I think John chapter 11, no, John chapter 11, 35 was Jesus wept. There's a place the Bible says, remember Lot's wife. The same thing that happened to the king, I told you his story in this village. The same thing that happened to him was what happened to the king. Although the wife of Lot turned Rutunnu, Ogigennu. But what about the king? What about the king? Anytime I come here, I use the opportunity to liberate people. God Almighty bear me witness. Nature bear me witness. Iyakurunubi no lum. Like as I came here today, I discovered that when they tigrashu here, I will remove all. They will go scot-free. Now somebody come, they complain of him money. Another man again come complain of 16 million naira. Another person complain of 4 point something million. Another person 6 million naira from Liberia. And I said that the complaint is too much. I started taking steps the same way I did for the man I recovered 4 million naira for in India, whom the same man collected from, obtained from. All these people today whom are busy criticizing me, talking that I am lying, they did not come to tell me thank you. None of them came to tell me thank you. None of them, all of them shut up their mouth that time. They didn't even repost it.
And one aturu nime has said that my intentions was for the Oga Nwagu to be paying me or make me an ambassador. If such thing has ever come to my thoughts, or if that is why I am fighting him, or if anybody paid me to fight him, ili me pay kambanye nimia. Let grave open, let me enter. But if nobody is paying me, today I summon you to nature, all of you. Because if nothing happened, my brother, Ogechi camera, I told them I want them yesterday and I want them this morning. Now someone before nature. And after here, I will go for you. Because those people crying. And the man living under BP drugs. You don't care about them. Because you think you are in America. And let me tell you, let me quote the Bible a bit. The Bible says, in Romans chapter 1, from verse 26 of it, it says not only those who commit those things, but even they who derive pleasure in it. Therefore, man, woman, brother, sister, uncle, relative, friends, who will open their mouths, who will even stand beside somebody who has done this thing to Igbo and support him. Ili mepe bono. Grave open. Ajamburi egi. Let grave open. Ili mepe behano. Minakuegu, you are aiding them to come and marginalize the poor because the poor does not have voice. The poor does not have anybody who will speak for them. Ili mepe bino. Ili mepe. Grave open in your behalf. Ili mepe ragi. Gigacha alabeke zuzuru sheba holachi na newi putra we be support your brother on internet. Kone mendoz in hojo ki support okay we can give 100 naira or 1,000 naira or 100,000 naira. Ili mepe. Ili mepe. Ebi when hope you umala. Since you have no mercy upon somebody's child, how will somebody pity your own child? Since you want to bring your sentiment and you will brandish it because you have group. Ili mepe runu, ili mepe. Omu wakenwa, son of the Shanamites. Ili mepe, grave open for you. Since it is good, since the tears of the common man on the streets, you are not concerned about that. You're only concerned because the person involved is your brother. Ili mepe bino. Ili mepe. Alo boda. Now elders give me. I know meritam, I know richam. Now then call me, carry give me. And I was warned, and Eziokwu. And God, I have always subscribed to your glory. Manihe karibu ya Allah. Ili mepebe hano. There is another lady watching them from the United States of 30-something thousand US. So you know you be an Anambra. Nane we go putali a moto. A very moto that lady till today. Got sell, got caught. The first one also could 6,000. I was not there. The second one also not could 10,000. Why to the same person? The fraud rare. Now every Igbo child who grew up in the village, who has stayed 1 or 2, 3 years in the village, must have passed through the farm. Hagagoni movie. Onyam Remjebia here, a son of the Shanamite. Lagos Kanno. Nji emergency we bata. Say no umbrede ni dike. Umbrede ke jama dike. No ruola. When no dey can see an example. At least Mahama mande na support ha ili mepe. Ili mepe. Grave open. Open for them and open for me. If that man is guilty of two out of the whole count charges everybody must have laid against him. Grave open for him. Open. Open on agwagi open. Open anyamri kamjabono open. Open. It came to pass during the time of Dennis. Dennis had issues. He was trying to marginalize somebody. That time there was no social media. When one your wickedness geri go no washi. Mbiliano na gwe ahụ oche no we egwuregwu. Oruo yinu munni aplot waka ha gbuo mogoru no omume obo mmadu gwara ha. Ili emepe ya ma agbakpo n'ime. Therefore, I'm a Dennis, a bobble. My spirit to give my huggy, my barage. Me here is in movie, Billionu.
bilie na ọwụ ugbu a ka eji alụrụ Igbo ọgụ. Ọ bụrụ ma agbata this morning mụ eweli aka elu si na ha nye 1000 naira gbuo nu m. Ọ bụrụ ma nchaji ele anybody ego si akwụọ m ụgwọ before ma agbatara gị that money, onye ahụ ewere ego nye m. Ili mepe ka m banye n'ime ya. Mana ọ bụrụ na m na-eme ya free of charge site n'ala ala obi m, dubenu nke anyị na-eje. Mmeri ga-abụ nke m ma chi jie ma ehihie m ụtụtụ ma abalị. Ha ga-ehi ụra, ngagharị ahụ, stroke, anya jụ, ọbara ha ga na-ereduce ụtụtụ ehihie n'abalị. Ha na-anwụji, ọ ga-adị ha ka ha dị ndụ. Enough is enough. Onye ga-ekwuru nwa ogbenye ọnụ ya? Who will speak for the common man? Who amongst these people? Na-ama nnego. Who amongst them? Na-ama nnego. Enwela n'ime ha emeela karịa mụwa. Dubeni ya, chebe na onye nke ahụ ka o jisie ike na-azụ Igbo ndụ. But onye ọbụla na-eweta aghụghọ n'ime ya because ọ chị na ọnwa adịghị ire. Mgbe amụrụ m 7 months, unu ewee gwa mma m na mpa m okwu na ha tụfula na m ga-adị. Unu eme mma adịrị. Unu asị na m akpọkwula isi ala wee nye arụsị, mana nature ọ n'ime gị ka m nọ. Ka anyị mara na mbe na-abụ nke bụ oke. Therefore, ha awa ọka akụrụ n'ubi. Ya bụrụla ma enwe na onye nwa agụ riri ego ya kwechiri na aghụghọ ndị mmadụ na-asọpọtụ ya, and ndị ahụ sọpọtụ gị ya ma ya nwa atala ọka na mbụ, enwere otu ha si ete ọka. Son of the Shanamites ya, ana m etinyere na ọka n'ime ọzụrụ ka ọka na-ere ka ahụ ha si otu a wee rekasịwa ụtụtụ ehihie n'abalị. Ka akwanụ ji nature, ji ndị nna nna anyị ha na-eje ekele Olise. Ọ na-awa afọ je ruo ndị gbuo ndị mgbochie abịawara nụ ji ya kelee nụ, kelee Olise, kelee Chineke, kelee eluigwe, kelee ụwa. Baịbụl wee sị otu a ka o siri m oge o richara nri anya, so wee bụrụ iko mmanya sị na anụ nke a rie n'ụwa ọnụ, na nke a bụ iko nke arụ na ọbara m ka eji eme ncheta n'ụwa niile ebi ebi. Ihe o welere elu bụ achịcha. Ọ ya mere m na-eweta ji. If anybody paid me to fight for him against Nwago Atahia, grave open and swallow me. If I have ever recovered money from Nwago Atahia before, keep me. And if I have recovered before and now charge the person money to pay me, take me. I summon them to nature. Hancha. Ụtụtụ ehihie abalị. I summon them to nature. Ihe ọbụla ha riri n'ala ubi na Ala Igbo, ka obi dobewe ha ikpe. Let it pass judgment upon them. Let it pass judgment upon them day and night. Them, and extend it to anybody around them. Those who support them. Ili mepe. Oh ya mere njije kpụta aja ili. Eji m aja ili. Ndị sa ijewe. Because there was a time Abraham called his children and said, bury me before the tomb of my forefathers. Jacob did the same thing. Isaac did the same thing. Many of them did the same thing. That's why I ran to the grave of the man who blessed me and who gave me these things and said I should never use it to support evil or use it to do bad. I came to your grave and I brought this sand. Makanoba jiligi. Sigi na enwekela ka m si wee na anybody ego. Ka m wee basi Nwago Atahia ọgụ. Mana ọ bụrụ so eziokwu ka m na-ekwu. If I have lied against him amongst everybody, because I was not there, amongst everybody who has brought complaint, if all of them are lies, take me. But if you can find 2, 3, 4, 5 truths inside, ili mepebe hano. Ohem kurobia. Omwa woke nwa. Ili mepebe hano. The Shanamites. Iya mmanụ ha jeri nri. Ugo Igbo. Ugo Igbo jibiri. Ụfọdụ ndị na-amị mmanụ n'ala, Igbo na-akụta nke ha n'elu. Ụfọdụ na-eje na mmiri kụta nke ha, Igbo na-eweta nke ha n'elu. Maka na ike si n'igwe bịa. Enwe nwoke enwere nwaanyị ọbụla dị n'ala Igbo, ọ ga-ara ahụ ka inwe ofe onye na-arabeghị mmanụ mbụ.
Nature. I sit upon the gallows of the sons of the Shanamite, where I stand as one. And I call you to answer me. Obruna heriela ihe mmanụ dị ili mepebe ha nọ. Obruma ntola asi against these people. Ili mepe for me to enter. Aso kanya nkwa la wizard owashi. Ezeugo. Oh no de. Ebeleje zabakwa no hedi aha. Uwure wedane ya. Body. It is me, your son. Abraham eba kanto homo to nature. Ili ha ka na makere ha. Ota hu ndo obodo ha ga-eji gada mark ebe a ga-eli ha. Ota ka nshi mark ebe a ga-eli ha ncha. Ma ndị na support ha, everybody na support ha, all of them. Ili unu ka na makere unu. Ili unu ncha, ili unu ncha. Ofonye nwa ndị ọzọ ga-arị ọba. Nature mee ni ihe, nature mee ni ihe. Nature mee ni ihe. The tears of Chidimma. The tears of many people that you did the same thing to. And people are supporting you. Not just you that is committing the thing, because if there are people to rebuke you, you cannot continue. But those people supporting you. Ili mepebe hano. Since they are sure, they know that this thing is a lie, and they want to support it. Ili mepebe hano. I will put them to nature. I told them this hour will come, that they may know. That they may know. Na boy ya ogu ka Igbo ja aka ọrụ ogu ha ejije eje ọrụ ka ọ japụ ka ọjị ya eruo nne ọgwanụ n'ime ọrụ ka anyị na-esi akọta ihe anyị na-eji adị ndụ anyị rie anyị adị ndụ nwa mgbachi ike nwaanyị isi ike ọwashi Ezeugo. the Shanamites eji m ọgụ a wetụ ha ọmụ to nature. Ọgwụ a ga-agwọ ha onye ahụ nọ n'akwa nwa ogbenye ọ sị na nwa ogbenye ahụ na ọnwụọ n'elu that condition without imetara ya ebere maka na onye ahụ nwanne gị maka ị chọrọ ka ebe gị moto abarala gị ili. Ala ọrụ ma gị ikpe. Ala ọrụ makwa gị ikpe. Ala ọrụ ma gị ikpe. Ihe anyị na-eme ndị ọzọ. Ala ọrụ ma gị ikpe. Problems oge ahụ. The Shanamites, ala obodo a. The God of nature, the God of creature who has called me to do this, and I've been doing it free of charge. If you don't take action, I will stop. If you don't take action between now till 300 days, ọ ga-eji wee ruo abụta japụ n'ubi wee ruarị ọzọ kọchi ọzọ. Ọ bụrụ chiteta na o ruo 300 days, ndị a niile adịrịcha ndụ ahụ ezuo ha oke zuo ezinụlọ ha oke. Mụ ha man continue. Let the common man continue crying. Mana ọ bụ ma ọ dị unu obi mma bilie n'ọgụ. Bilie n'ọgụ n'iwe. Mmeje n'ili, mmeje na mọchụarị, mmeje gbadosa ndị nwụrụ anwụ, mmeje ebe eliri ndị gboo wee kpọọ ha si azam. Ọ Igbo ka m na-alụrụ ọgụ n'obi ọcha niile. A sịkwa arị na ọwa obi ọcha nka m ji eme ihe a. Ma enu m ihe ọjọọ, gbuo unu m egbuo. Enwe nwoke n'ala Igbo na-emetụbe mma aka. Enwe nwoke, enwe nwaanyị. Ma ga-emetụbe mma ekwu. Emetụla mma oge aga. Dibịa achọọla anyị ogbutara anyị, pastọ achọ anyị ogbutara anyị ebe anyị na-agbata ụgwọ. Ọ bụ ụgwọ ka m ji eje gbata na shrine dibịa. Ndị a niile nwere nke kelere m. Ana m ebili m ewere ego m zụọ akwụkwọ ka eru ụmụ skuulu mere ihe ọ bụla m pụrụ imere ha. Si Chineke gị dosa anyị ga-eme nke ka nke. Ndị enwebeghị nke mere ọnụ ka ha ji. Ebe ha sị na ihe ọjọọ dị ha mma. Ala ọrụ ala ubi. Mma ka eji sụọ ọrụ. Mma ka eji sụfụta ha eriri ha. Eji m mma wee dụ ha ọmụ. Ha ọbụla eriri ha eji mma gbuta. Nrịanrịa bụrụ kehi. Until ha ewepụ aka. Wee gwawa nwoke a na ihe ị na-eme dị njọ, ihe ị na-eme dị bad. N'ọnwa ụlọ nwoke ibi arụrụ na Port Harcourt ka a nara nwoke ibi egwuru wayo. Ọnwa abụọ, asị onye megbula nwanne ya da. Okorobịa nara nwanne ya nwaanyị, ndị okorobịa gburu nwanne ya nwaanyị wayo, all the same thing. All the same thing. So ebe Igbo wofu, chida n'ihe nna nna anyị ha gwara anyị alaba ofu.
Mala ka obodo ha echekwala ha ebe ọbụla ha nọ ha rie n'ihe echekwala ha. Onye ka m kwuru. Ka akwụkwanụ mmiri na-enye ndụ na-ejikwa enye ọnwụ. Mmanụ je dị ndụ o ji aṅụ mmiri. Onye ọnwụ anwụọ ewere mmiri saa ya ahụ. Yeshana ma ita ọmụ a. He m kwuru bụ na ọ bụrụ na ihe m kwuru gbasara this man bụ eziokwu. Dosanụ m ndụ mepere nụ ha ili. Mana ọ bụrụ na complain a niile ndị mmadụ nyere m na-ebe akwa na-ebepụta akwa nwoke ibe m na-ebe. Ọ bụrụ ma ha kwụrụ m ụgwọ to speak for them. All of them who has complained this thing to me, if any of them, if anybody is influencing me to fight Nwago, either by Connie way give me money or one thing or the other. Number say Nwago ogu, were ihe a. Ili mepe ebe m nọ. Ili mepe ebe m nọ. I summoned them before nature. Mana ọ bụrụ ma enwere onye nyere m anything, mgbe na-anụ ọgụ a. Na-emetara ndị ahụ eriri ego ha ebere ewe na-enu ha aka ka akwapụ ha. They are trying to push them away so that they cannot speak for their money again. They are trying to intimidate them, to bully them. None of them can bully me. Ili ga-emepe nwụọ. Iruo na ala ụmụ enwere ebiri gị n'ebe ahụ laghachi. Ọ bụrụla na enwere 1 or 2 3 4 5 persons ọ dị guilty ya n'elu ndị nyere complaint. Ili mepere ndị a na support ya. Ili mepere ha ncha. Atụla m ha ọmụ na ihu ọrụ n'ime ala ubi dapụ ebe onye eze n'ọdụ isi akpọkịrị. Menụ m na njegwanụ. I summoned them before nature. Ọ ya ka m kwuru. So, bring these things, let's go. You have a sleep person.